ndị Igbo ga-egokwa ntị maka akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke tata nke iri anaghị iwu ala onye nke na-agbara otu egwu bọọlụ Experience dị na mba Tunisia si na ndị mba ewerego ya maka jee etu Super Eagles siri wee pụọ na asọmpi egwuregwu AFCON nke afọ a bụkwanụ nke nabara mba Senegal. Nke itoolu, ndị uwe ojii nọ n'Ogun steeti site n'enyemaka onye agbata obi ejidego Kehinde Oladimeji na nwunye ya bụ Adejumoke Raji maka ejere ọchụchọ be ndị a wetara efere eji akwa aka mmadụ dị n'ime ya ara nakwa ọtụtụ akụkụ ahụ mmadụ dị iche iche nọkwazi n'ime ya bụ efere eji akwa aka. Nke asatọ, Joe Igbo kwee nwoke okwu ya na-ada ụda onye siri ike n'otu APC etogo ndị Igbo maka na anyị na-eme ife siri ike oge ihe onyonyo Lieutenant Chioma, Lieutenant Tochi nakwa Captain Kelechi bụ ụmụnne atọ so na amị mba Amerịka gbara n'ọha nta akụkọ ọ bụ nke a mere nwoke a jiri wee kwuo si n'Igbo aghụghọ akịdị ama oke anyị wee nyere mba ụwa niile. Nke asaa, Villarreal Samuel Chukwueze apịtọligo Marcelo ka ha kpochiri Real Madrid n'egwu bọọlụ nke biri nkịtị eri ọ natara AFCON. Nke isii, Ndubuisi Nwobilọ egbugo Ogbonna Nwobilọ bụ nna ya sunye ozu ya ọkụ maka na nna ya bụ Ogbonna ekweghị enye ya ego n'ime 800 naira ndị lokal gọọmenti kere ha ebe a na-arụ ọdụ ahịa ọfụ nke a mere na Ụkwa West kedị n'ime Abia steeti. Nke ise, Helen Duru na-eme ejije adọghịkwa ndị mmadụ aka na ntị ọzọ maka mkpụrụ mmiri dịka ọtụtụ obodo niile nọ na mba South East malitegoro agha maka mkpụrụ mmiri. O kwuru sio na ntị ga-anụ ife abụrụ ma ọra ka okpuata ọ sị na mkpụrụ mmiri egburu Getman ya n'agbanyeghị mbọ niile ya na ezinụlọ ya gbaa ka a napụta nwoke a n'aka ọgwụ ike a. Nke anọ, ndị mmadụ akpọgo mkpu ka ejidere onye ayịyọ aha ya bụ Hadiza Ibrahim na Abuja nata nwaanyị a na-ekpuchi isi ayịyọ ego ruru 500 naira nakwazi ego igwe mba Amerịka $100 tupu aghara nwaanyị ahafee n'aka ndị uwe ojii maka ajụjụ ọnụ ịma ka mmiri siri wee baa n'opi ụgbọgụrụ. Nke ịtọ, otu nwaanyị enyeghị aha ya ebe gakwa otu ụmụ ikorobịa obodo ya siri jiri ịtalị wee pịa gbuo otu nwa ya nwoke maka ebubo mkpụrụ mmiri eboro nwatakịrị nwa ikorobịa n'obodo a na-eke ihe onyonyo ya siri wee gaa. Nke abụọ, aka ndị uwe ojii akparago onye nwu n'elu ahịa dara na Akambi Crescent Yaba n'ime Lagos dịka ebidogoro bọpụtawa ozu mmadụ atọ na ya bụ ụlọ dara ada. Nke mbụ, Ernest Obi na-eme ejije ayogo ndị ọdịnaka ka ha kaba arụ kwụsị ndị na-eji ihe gbasara ọgwụ ego eme ihe ụka ọchị comedy skit maka na ndị dị otu a maọbụ ihe ụka ọchị comedy skit dị otu a na-edufe ndị ikoro na agbọghọbịa ha wee na-etinye aka n'ime ihe ọjọọ dị iche iche. Igbo ndị ọma na-ege ntị n'ebe a ka anyị ga-adọbiri na akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo chetakwa na ọ na-eme achụ onye cheke na-egwu ekpu inye ọbịa. Ọ ka bụrụ isi iche okunu na mgbasa ozi isi mbido telivishọn ya gazie.